Traffic kili ka na-ekili ododo nwanne m na-ejili ododo enyi ozu ma ncha nwanne m. Junior Pope onye lile ọjị ya akpị ya nkuo nwanne m na-adị alị ọjị da nwanne m. Makwa na ọ na-abụ atụọla ọmalụ oyi. Nwanne m na-atụọla ofe ka owe n'isi n'ọbịa. Swag Nation gị na onye na-ezolenu. Swag igolive oyi. Swag igolive o. Ndị si na Nollywood ya dịrịrị mma ma ọsọlụva ma ọsọlụ ya. Maka na ebute mbelata awụsalụ ndị nwubi. Ebute mbelata ọwụsalụ ndị nwubi nwanne m. Ọkwa na ọra nwe mmadụ nwanne m na mmadụ adị nwere ọra na ma ncha oyi. Philanthropy si na anyị keneli. Philanthropy si na anyị keneli. Golibeli. Ọkwa mbasị mbịala Enugu mbasị ghọsụrụ ụmụ akwụkwọ nke Enugu ụmụazị Enugu wee na-enwe aṅụrị oyi ojebi n'anyị keneli jisi ike n'ọrụ ọkwa ịma na ụsaka ụsali olu ma ga na ọkwụsịli anụ ojebi mmanwụ eze na-abọ bịa n'ụlọ onu m ọkwa na nwa agụkwu nri na-akwa oyi ọkwa na nwa agụkwu nri na-ebele enu oyi agbakwulu ude na-ebuso alụlụ golibe oyi agbakwulu ude na-ebuso nkụtụkụ golibe eyi mmanwụ eze na-abọ bịa kene oyi arọbi na-agụm oyi mmanwụ eze na-abọ n'anyị keneli golibe oyi arọbi na-agụm golibe oyi odogwu onye ọha adịrị mma ṅụrịva n'oyi oke dibịa chụ aja ọ dịka owelu nye ndị mmụọ n'aka dibịa lolo ji na ọ na-abụ mmụọ anya ịmakwa na oke osisi kwụdalụ anụ ụmụ nnụnụ na-eju ọbịa odogwu onye ọha adịrị mma azụ mma kedu ke n'ibe anyị ga-ebele enu kedu ke n'ụlọ ibe anyị ga-ebule enu nwanne m ọkwa na akpakwuru ude na-ejulu eju wee wụrụ ụsọ alụrụ oyi ịmakwa na itinye aka nwanne m ọ bụrụ ụsọ nkụtụkọ odogwu onye ọ ga-adịrị mma o jisi ike oyi arọbịa dunam oyi mmanwụ eze na-abọ n'amụ keneli agaba Nollywood olive ka anyị kwurie ka ọ lelụ nwanne m na ọ ga-adịrịrị mma o agwa ka ududo na-ebe oyi makwa na agwa ka ududo na-ebe mana ududo na-ata aja alụ mmanwụ akala ijele na ijele akala mmanwụ akụ na-eti oyi bụ mmanwụ ma mmanwụ ada akala ijele ma ncha oyi odogwu anya mme gị na onye na-azọ alịla egbu emu gị na onye na-azọ ibe ị na-emela anyị na Disemba maka na ibe ihe ewekọnatala ụmụazị na Disemba ka anyị na-akwadobe yi nke mere otu ya eze ego na m bịalụ ya nwanne m na m ya abịakwanụ nke a ga-eme ọzọ nwanne m na coronavirus na-eme na nkịtị oyi akafụta ụka nwanne m korona anaba anyị maka na ọkwa na ụba anyị ka anyị nọ na mmụọ ada sọla anyị